your son. And we'll go get my father and my son. So it spoke so well. You don't know. Let me come home. Still a book and Christy. I can suffer a little bit of Nani. In the other can man. Neni, back in the moment of the option again. Or in the London. Book with Nani for Edwin. None of those sons, not in the Gulagara. Go see a very even better there. One night, one you on Bopta. When you watch, when you remember.
ndị ahụ ha dị n'ime ili jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Edwin nwee ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ebughị ya nye ya iko gị. Gị onwe gị kwa mbilite n'ọnwụ na ndụ, mee ka o were ọkụ mkpụrụ ihu gị bụ ihe dị ebighị ebi n'eluigwe, onye gị na ya dị ndụ na-achị ebighị ebi ebighị Dạ bơi à đúng. Mà cái này. Bơi à là được. Kristi bebere, onye nwe anyị bebere, nna anyị nọ n'eluigwe. Anyị kpebere maka nwanne anyị nwoke bụ Edwin Ezeani. Ka anyị rịọ ọnụ gị nwanne anyị Jesu Kristi onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ, onye ọbụla kwere na m, ọbụla adị m asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ na-ekwukwa na m agaghị anwụ ma ọrụ ruo mgbe ebighị ebi. Inwenụ ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus, kasi anyị obi ma hichaa anya mmiri anyị arịọ gị Kristi. Ị kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị Edwin ndụ ebighị ebi, anyị arịọ gị Kristi. Ị kwere onye ohi nke chegharịrịnụ nkwa iru na Paradaịs, nabata nwanne anyị Edwin na aṅụrị nke eluigwe, anyị arịọ gị Kristi. My Savior ever near to find me, I am safe whatever may betide me. From the storm and tempest He will guide me in the hollow of His hand.
in, oh? When you were. That's the squeeze you went in. I'm back when you met me. When you went garden where I had the road, I'm not going to disturb where. This is camera. I know. Sure. We're here for you. Try to accommodate you. I will go anywhere when you were. No other car. You don't know him. Amen. If I can't have a come and say, I'm going to be as you can understand. Upload Edwin, upload the Some I don't get to go as you can understand. Amen. Ani Biara, Umudioka, this is James.
sọ̀rọ̀ náà bọ́. Èsì sí ọmọ náà. Àbúrò lẹ́sẹ̀. Yeah.